onye anọ na ndụ gị taa onye ahụ bụ onye ama m ihe m ji ajụ gị ajụjụ a cheta na onye iro na-abụ ọ chọrọ imemila gị ihe mgbe ọ ga-eme bụ ịchụpụsị ndị ahụ na-enyere gị aka ndị ahụ bụ ndị enyi gị ndị ahụ ọ na-abụ ihe siwe ike ha ga-agbata bịa nyere gị aka mana onye iro ahụ ga-abata chụsịa ndị dị otu ahụ ya mere m ji ajụ gị taa onye anọ na ndụ gị ọ bụ onye ahụ ọ batara ndị niile gị na ha na-emekọ ihe bụ ezi mmadụ akwụsị imekọ ihe ya dokwa gị anya na onye ahụ abụkwaghị mmadụ eziokwu na-elukwa ilu aka ilu adịghị atọ ụtọ mana ọ bụkwa ezigbo ọgwụ nyochaakwa onye dị etu ahụ ọfụma n'ihi maka onye iro bụ tupu o gbuo gị ọ ga-ebu ụzọ chụsịa ndị ga-enyere gị aka ma ọ bụ ndị ga-azọpụta gị ma ọ chọrọ igbu gị o riri adụdụkwa onwe ya ọdụ metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara m ozi a ma tinyekwenụ pụtawa dị n'ezi mama dị na-echu Udanso